The 4 most fearless Igbo men on social media. These 4 men that I'm about to mention, they are so fearless. They will put your picture, tell you what they want to tell you. Come live program. Drag them ma. 4 most fearless Igbo men on Facebook. They don't send you. They go put your picture, put your video, put everything about you. Use them, drag you. Tell you waiting they won't tell you. They self the you know they had in life. They ready to go. 4 most fearless Igbo men that are on this social media. They speaks the truth. They tell you how it be. Hana Soganya. Number 1 is Matthias Ezaku. Matthias Ezaku is one of the fearless Igbo man in social media that will tell you and you are not going to do anything about what he's going to say. He doesn't care about what you people will say after what he has said or what he has posted on Facebook. You see, this Matthias Ezaku you are seeing here is one of the most strongest, powerful Igbo man, like the most strongest voice that is not scared of anybody, that is not scared of anything. Police, police, real life rubbish, na social media, aside penuna, kona afunu. Matthias Ezaku is one of the strongest, fearless voice in Igbo land. Matthias Matthias gagwage ho gagwage ilaruo na yard gi chewe ebewe onye Matthias wo ichete ihe Matthias gwara gị na social media gi bewe and him no send you. Him no care. Him go tell you waiting in won't tell you. Matthias no dey fear you. Matthias ana atukwa ga egwu ibekwa police gini agakwa police ihe obele tokura gini ya emekwa ya ifilikwa ni nwere connection onwe obu connection ebu. Matthias is number 1 fearless man on Facebook that comes from Igbo land. Number 2 fearless person in Igbo land. Number 2 fearless man. This man is literally so fearless. Abuja. Number 2 is king of the game, Ijele. Ijele ana atuge egwu. Ijele nwere symptoms of zero fear. He is not scared of you. Ijele ichokwa ka gị na-epia ya okpo fesi, gị na-apia okpo fesi. Ijele ana atuge egwu. Ona ato mmaga egwu. Ona ato mpaga egwu. Gịnị Ijele ga-asị gị kpọrọ ndị ahụ ị chọrọ ịkpọ bịa na ya nọ na Abuja. Isowa Abuja, ị chọrọ isi Abuja pulu police asị gị I live in Abuja. Anọ m na Abuja. Kpọrọ ndị ahụ ị chọrọ ịkpọrọ bịa. Ijele is one of the most fearless voice in Igbo land. Ijele is so fearless. Ijele kaga say don't put this person picture now and talk. Ijele will put your picture na. This man will be so stubborn. Okay, ti picture pastor na. Ocho ihu game. Because a public domain video is a public domain video. A cast hala. A dog van. Ijele geji give me live program for complete 3 months. Oga hapo gaka. Okay, make it show bring it down to the mud. Matthias would ekutu Matthias when koporoge. Ijele ga koporoge. Ijele will always talk about you for complete 3 months. He will not leave you alone. Ijele is so fearless. He's one of these fearless men, one of the strongest fearless Igbo man on Facebook. Ona atokwa gegwu. In case he be yijaya, from Abuja and pull DSS. Yes again, I want on Abuja. Akwa Abuja ya wano ki ga agbara moto bia, ki ge free flight bia. Ijele is one of the strongest fearless Igbo man. Ihu konya afesi onya dire de ijo okwa chacha ga anya self. Oga sigi put go the call aka amara ndi choro ikpo na Abuja. Akwa Abuja ka eno. Ijele is so fearless. He doesn't take bribe. He's not on a mefuguvaga. On a queziokuya. Ijele is so fearless. On a to the gig, on a hodegi 2 seconds, on a hodegi, so that you will not feel like on a hogi or let him not talk, let him not say anything about you because you are his friend. Or Ijele get finished, go diga as a friend. Or chokwe ma unya he send the message. Ijele ga a doggy. Ochore doggy, over time no ga doggy. Only I did a doggy for 2 years.
If he likes, let him be having 10,000 views. Or send the message, oh, he will drag you. Oga na ekwukwu every day, na eti picture gi, na eti video. Na iwo onye oshi. Iwo onye oshi. Ibia police ijere no ya. Get a lawyer ono ya. Get a court ono ya. That's why they are so scared of him. Even people are scared of Ijere. People are even scared of him. People ndị mmadụ na-atụ egwu. Ikwesigodere ma onye ndị mmadụ na-atụ egwu. What stops them from arresting him? But they are scared of him. Number 3 most fearless Igbo man. Enwere. Number 3. The number 3 with this man on here. Chokomilo no send you message. Oh, Chokomilo ga pari amage pari ampage me make ataku rubbish na comment section here. Chokomilo ga pari your generation. Ona atukwa ge egu. Chokomilo bi ni kwa gi 3 ni kwa ga ekwu okwu gi na social media la 3 years. If Chokomilo mean you, if Chokomilo come out for you, if Chokomilo to say na you this year, aga kugido kugi daga 2 years time. Onya na akokwo no ko umu nwanyi. No even try go dia. He's not scared of you. Oga totrokwa gi ko ga ezigbo to onu ko mma gi ko mpa gi ko umunne gi kwukwa ha ijidiri useless no na Nigeria. These men are so fearless and not to the egwu. They will bring you down to the mud. Dosage na ala. Na nzogoko na agafe. Chokomilo. Ina chokwa ifile ni nwere onu na onu ge no de nko that your mouth is sharp. You are looking for somebody to go and exercise mouth with. Please, ala Chokomilo. Try you go di Chokomilo. Just go na comment section ya kwa rubbish. Ke matter that na onye ge okay make sure no she from comment section. Chobata ge na your destiny. Chokomilo is one of the most fearless Igbo man enwere no na social media la. Ona atugo egwu data na agwu agwu. O ga akpọ mmagi iyi, kpọ mpagi, kpọ umunne gi. Don't fall into his trap. Onye ke na-enwekwa proof and evidence. Ọ na-ejikwa proof and evidence ke ya na agare. Ona atukwa gi egwu. Ọkwa ka ịmara on time. Ịchọkwa onye na-akọ ọnụ ka ụmụ nwaanyị, ọ ga-ewepụta time. Ọ na-ewepụta time, saa gị mmiri, make sure na ọ saa gị mmiri for 6 months. Gị izu ike. Gị mata na nwoke o nwere nwoke ụmụ nwoke karịrị ụmụ nwaanyị na-ịkọ ọnụ. He's so fearless. He's not scared of you. Ọ na-atụkwa gị na ndị chọọchị ga-ahụ egwu. Ọ chọkwa ịma ma ewu nwa Chineke. Ọ na-emekwa my pastor said don't reply him. Isi na your pastor si echi ye were gị mee live program. A ga-anọgide live program ahụ 7 hours. Chokomilo is not scared of you. Chokomilo will downfall of philanthropist to know. Chokomilo was the nightmare of your philanthropist. Chokomilo led this philanthropy. Do ya ihe na ademma. Ikwesiri ime imagine onye wo philanthropist hu video yo ja abia ya. Chokomilo mere philanthropist anatu akoja, anatu ebewe. Chokomilo will shake your career. Oge shake gi, yogi cheke. Chokomilo is one of the fearless people on social media. Na atokwa ge egwu. Ikukwa rubbish ya gara ge vacation no kwa ebe ahụ pia gi video. Ona atu ge egwu. He go finish you. Ị ga-amata na Chokomilo na-akọ ọnụ ka ụmụ nwaanyị. Ọ ga-anọ ọdụ like this na-akọ gị ezigbote ọnụ. Na-akọ gị ọnụ, na-agwa ndị mmadụ reason iji wuru onye oshi. He will reduce you to nothing. Chokomilo will make sure all reduce you to nothing. Okay, making sure that the world starts seeing you as nothing. You understand? Okay, making sure that bring it down to the mud. Without people, do you know you are nothing? That is how Chokomilo is. Chokomilo is one of the most fearless people. Onye obula Chokomilo tiri aka adragi onye ahụ. Mana na career ga agwụla. Run boss. Onye obula ga emege commit ebe Choko. Ana gwa gị na ndị na comment rubbish na comment section na collect go their own. Ya fọkwa gị nwa. Ewepụtare mata gị si izuru oshi. Mo iriri ego ndị mmadụ. Ịhụ onye obula Chokomilo endre career ya. Ịhụ na onye ahụ ọ na-abazuru again. I'm just say our content creating philanthropy soon ya bido creating our content but our ma to ego Chokomilo egbola career again. They cannot donate because onye obla donate then Chokomilo ga-apụta were give me live program. Onye aha na-atụ gị egwu. Ọ na-akọ gị ọnụ ka ụmụ nwaanyị. Kọ ndị family unu ọnụ. Number 4 most fearless Igbo man on this social media. He's so fearless. Ọ na-atụkwa gị egwu. Magi ma ndị church unu onye ka ahụ branch ya wo branch in the church. All like him analyze in the church. You understand? Is onye obodo.
onye obodo a na-atụ gị ụjọ. Onye obodo is not scared of you and your pastor. Ọ ga-agwa unu the men eziokwu ahụ gwaziri unu ga-afụwazi unu. Branch onye obodo wu ndị church na ndị native doctor small ọ na-ekwutukwara ndị native doctor. Onye obodo will tell you the truth from the Bible you are preaching. You understand? Onye obodo will tell you the truth from the Bible you are preaching. That is why they don't like him. But amam onye obodo, you be like onye obodo they listening to some kind rich men. All they come when they na-akpọ ya to others, see hapuzie na onye hapụ onye ya bịa sorrow onwe ya. You understand? But to Chokomilo and the king of the game and Matthias, they're not listening to anybody. They can have fachilante ha. Ana di hi na-ekwu self. You know katage kpọ Chokomilo si ya na onye ahụ chọrọ iji aga live program ota. Please now leave the person. Chokomilo ga atop even ọ ga-akparị gị self, kparịa nne gị, kparịa nna gị, kparịa gị immediately si come shinga apọ ọsịsọ. A na-ekwu na mmadụ riri ego mmadụ gị say we should not go live program. Ha na-atụ dị gị egwu. They are literally not scared of you. But onye obodo dị ka o nwere onye obodo na-egetu some 2 or 3 people ntị. You understand? And oge ndị ahụ ntị ya reduce quote o sha don dey pastor. Onye obodo is one of the strongest people enwere na social media la. One of the strongest voice, one of the strongest Igbo man na-ekwu eziokwu kwa enwere na social media la. So comment number 5, we are coming to one of the ndaka azụ. Yes, no, we are coming to list ndaka azụ ndị arụwala nọ na social media la. We are coming to list your people. Comment number 5 on the comment section. The strongest Igbo man that has a strong voice. Comment number 5. Ndaka azụ, I'm coming for you people.